Yes. Umunem Wekelo no. Only na no away one Maduka maybe. Today we are in Okpanam, getting ready for land breaking event, which you guys have been anticipating for. And today we are in conclusion of the arrangement. Mind you, this program we are going to be having lots of professors coming to speak to us. The need to come together. Though we were divided politically, but somehow our works and our fight is to make sure that every one of us are back together again as one family. What is the title? Igbo Unification Movement in collaboration with Indian Asobi Socio-Cultural Organization. We are organizing a 2-day conference workshop that we speak, thoroughly into the problem of divide and rule that the enemies have used to divide us, keeping us at a place. My brother, what will you say to it? So when they boy Swiss other parties. So when I go chief when my can be as we put me I Susan Igbo. Oh, Nyacho kai mebo kai hu na ndị Igbo Bob ni anọ na akwụkwọ ofu abụọ Mambala River na akwụkwọ ni Bob ni anọ na River State ụmụnne anyị ọbụla bụ ndị Igbo ka anyị nwee ike kpọkọma onwe anyị ọnụ maka na asị wene ọkpụkpụ shie na-ekpu ufu atụgbu ewe wee chụkọme nwa mmiri na ofu eti ọgbọ nwa mmiri ọka achọ ka abịa chụkọme na ofu eti ka ọ gbaa ọfụfụ Ndewo, Marisa, what do you have to say? I really happy to every Igbo to be part of this great event coming up. It is an occasion for us to unite, to come together. It doesn't matter where we are domiciled. It doesn't matter if we are in Rivers, Benue, Delta, Akwa Ibom, Cross Rivers, Anambra, Edo State, anywhere you are, whether you are in Ebonyi, please let us come together. Let us unite. Igwe Wike Ndalone power. Boyogo. Ndị Igbo na-asụ n'onu n'onu, ọsasa ndị Igbo na-asụ n'onye n'ome iche n'iche. Nsụkwan. Ọsa ndị na-asụ bịa, ọsa ndị nnụnụ bịa na-akụzi bịa, mmiri wọta ofu. N'ịtani, koboko wee flog emeka na ngo flog emeka o. Koboko wee flog chime na ngo flog chima. So Igbo bofu. Obrose okwa na abegbo. Kechu na busi during the war, the federal troop Urobo Isoko na binaba takota gbono bunde ma chief back another people. Bia shagu bunde ma bias ba bunde ma. So the time to set our brain in Gogorio, oge kele, the agwo sama, sando kwana na noni. Say osana na so bia, bofu ndere ku chukwa be me bofu. So ọba akụkọ na-ebịa akọ na egwu mitik na-ebịa akọ na izu ka na-ebịa akọ na ndị na-asụbịa na organize with Igbo Unification dakọ na anyị kwere mekwa na agwọnọsọ bịa bịa soro anyị mme na kọsa acha abụrụfu onye efusu n'ugbo ya pụsa na ofusu beri adị mma n'obere imisi bụrụ ụzọ adiscover ya echi azụ biko niko narị ụlọ Igbos are one, whether Rivers State, whether Okpano, whether Angidio, whether Isharangwa, whether Ikwere, wherever you are. Forget it. That geographical division is time to break it and come to one. Igbo Bofu, Shagwara. Almighty, Spirit Almighty, let's hear from you. Ndekeni, Ajen, Otofe, Osamad, Mekele, Benanyo, Mebo, Spirit Almighty, Gwajini, Malemi, social media, Efambo, Osai, Magus, Oyeka, Umuchimogume, Osa, Onyumuchimogume, Umbo. Damashindo kwanya nekushi wabo ndị Igbo ndani kungwa weshe osande kunde osande na so bia osande na so nwa osande na so Igbo osande Igbo Igbo onye kwani o Igbo onye ka Igbo onye ngwa Igbo onye so ka Igbo onye kwere osande Igbo efe anyị bụ ndụ kwani bụ efe anyị bụ kwani ya jikomani osande na so kwani ka bụ ndị ya jikomani osande ka ikwere jikomani osande na so ikwere bụ efe aji osande na so na-abịa Igbo. So osani bụ ndị Igbo. Gbadị na anụ ndị mmadụ na-agbachi ya bụ Igbo ụwa anyị bụ ndị Igbo. Amachi ndị Nigeria kene ndị Igbo dị in 13 states. And if I know na bụ ọsa ndị Igbo dị in 13 states in Nigeria.
ndị ni diaspora ka ndị dị ni Jamaica o Haiti Bioko Osani bụ Igbo conference nke na-eme na John Kosano bịa o ụmụkọchị conference nke Igbo of Benin. And the date is 29th through 30th of August, the year of the Lord 2025 in Asaba. Don't miss it because it's going to add so many things to your life. There won't. Yeah. Until I come here, Omuabo Chikodi Bono one Power. There won't. Power.